Abụ m nwa agbọghọbịa gụsịala akwụkwọ wee na-enyelu nne m aka ebe ọ na-ele afịa n'afịa, ịghọtago. Ọ sị bụ nne wee nọgide na o nwelu one guy fụtalịa di o. Ọ sị m na this guy na ọ sị na ọ na-eme import and export. O wee luo one day nya wee sị ka ya jee na shop ya, ịghọta na nya wee galuo wee luo. Ọ bụrụ na ọ nọ na half of the shop julu eju magonu, nya wee sị okay o, mana shop afọ nya half of things dị ebe afọ enwere isi na ọdụ. Ọ sị na afịa agwụsigo, ịmagolu ụdị ife anwa. Ọ sị m nna ọkwụ ya o, nya wee kwelu wee bịali ya di o. Ịbago na-ekwure ndị import and export ndị befekwelu maka onye ọbụla chọrọ ọgọ nwere ego. Onye ọbụla chọrọ ọgọ nwere ego o. Ndị befa wee kwelu. Ọ sị m na bọs this guy bịa agba nkwụ ya mee gie na boys si wee bịa, ịmagolu ndị si wee bịa fa na-emekesi ego onye ọbụla dosia happy na anụtalụ di nwere ego, ọkwa ịghọtago, na-enyefe ego anyhow. Ọ sị m nna ọkwụ ya ka anụsialụ di wee nalụ obe die na ndị be die dosialụ happy ma mami ahụ ma ụmụnne ya fancha niile na-atasị anya na-epe etighalịa, ịmagolu dị ịfụnanya dị too much. Ya na-asị na ndị mmadụ na-abụ ha gaa ije di isaida na ofu onye akpọrọ gị asị, onye nke nna ekpọ afụ gị n'anya, onye nke nna ana-anụsa gị ọgụ, ịmagolu, mana everybody welcomed her. Ya do surprise. Ọ sị m ya na ya na-abọ wee bilie o na fancha niile bi n'ofu ụlọ, ma papia ma mamia ma ụmụnne ya ndị ọzọ mana ụlọ buru ibu na ya complain rọsi ya nọ with time fa chọzie ebe nke fa nya kwelu. Ọ sị m mana ife duzia surprise bụ na 5 o'clock ụtụtụ di ya apụgo. Inye na-ajụkwa ya, ọ sị ka ya jee na ya chọrọ ije n'oge na ya chọrọ ije late, mana afịa ebe di ya na-azụ afịa o, afịa ebe di ya na-azụ afịa nọ 6 o'clock ka eji emepe afịa o, 6 o'clock ka eji emepe afịa. Mana this die bụ ọ nara akụ 5 o'clock ọ pụgo n'ụlọ before 5 na ọ pụgo. Ya na-awọndakwa o, ya na-awọnda, ya gbakwa nkịtị, ọ na-agakwa. Ọ sị m nne ife a na-aga ya dubekwa ime o pịa. Ọ sị m nne aka na-ekwu o na-ejidekwa enyi ya nwoke o. Die na-agbaghalị, fancha niile na-agbaghalị, a na-eweta ego. Asị mba o na onye ya na ya nwere okwu ekwere ka a hapụ dị okwu, na ọ sị na ya chọrọ ego, na ya chọrọ ka enyi ya nwoke jee nga. Ọ sị m nne ya na-asị ọkwa enyi ya nwoke kedu ife menu na di ya ekwere agwụ ya. O wee luo one day nya wee jebe n'afịa, ịmagolu somebody wee na-akọ maka ife melụ na o wee bụrụ na enyi ya nwoke jere oshi, na asị na fa buru ibu wee jee oshi o, mana ọsọsọ ya ka ejidere. So ya wee jesie wee nata wee sị di na anụkwala another side of story oke nke na-aza na enyi nwoke jere oshi na-enwere ike ịghọta. Osi m die kụọ onye anya ọkụ ya that day. Ịmagolu mami agbatasị aka ihe na-ajụrụ ụdị ajụjụ ahụ enye, ịmagolu fancha niile karịrị ụka kalichisi everything. Ọ sị bụ nne na o mesịrị 3 months polisi tụọ befa pakwuolu die. Ọ bụrụ na ọkafado wee je nya bụ oshi ewee jide sọsọ enyi ya nwoke, fa niile wee na-agbaghalị ka hapụ ya, mana a sị na onye fa zuru oshi ekwọrọ na a ga-esetụlụ ya wite ego na fa ga-ejerịrị nga. Ọ sị m nne ọ dị ya ka na mepe kia banye, ọ dị ya ka na mepe kia banye nye ebe kpọọ mami ya. Nne ya na-ebe akwa chekwe nọ maka akwanya na ebewe ihe na-enye ya nsogbu. Nne ya mọrọ na ya adụgo ime. Ọ sị m nne nya wee tie n'ọkwa ka ya na-akọlụ mami ya. Mami ya wee na-asị ya ka iwe ume gị na-emelụ pam kedu ka isi dụsizia wik, ịmagolu na ọ bụrụ etu isi ebe akwa, kedu ịdị ime na asị ya mba. Ọ sị anya jee ụlọọgwụ ka ya jee nene, nya wee gbalụ wee jee ụlọọgwụ wee nene ọ bụrụ na ya dị ime. Unu amazi ife nya ji wee wetara anyị akụkọ na mami ya sị ya nya jee ka o wepụ nwa afọ ka ọ nataba na ọ bụrụ na ọ mụọ nwa afọ na ọ ga-amụ onye oshi.
and na fa chọrọzi ka ọnụ ịghọta kịta. In fact biko na unu ga-ede kọmentị gwara unu nwayọọ maka wepụ na o nwere ka o si ada na ntị na o si anya jee ka o jee nwa afọ o wopie ka o wee nataba maka na ọ sịkwa na ya ga-amụ ya bulie nata na ọ ma mmụ ya na be ha maka na onye oshi ka o bu na ebe papa ya bụ onye oshi na nwa afọ nwere ike ịbụ onye oshi. Ọ bụrụzikwa na ọ sị na ya ma nnata na ya ga-anọ ebe afọ ya nọlụ ya mụọlụ fafa na wa nọlụ forever. O nwekwa ụbọchị ya na di esere okwu ya anata na ya chọrọkwa ife ofu nwa hia andị na ya ga-agụpụ ya na nwa ya. Ọsị m nne ma papa ya fa niile na-ekwu ọsị m nne n'ike gwụrụ ya na ya mara ife a ga-eme na nke bụ izizi gbagolu ya dị ime a na-asị anya ji ewopie mana ya chọrọzi ịnụ this guy eziokwu na ya chọrọzi ịnụ ya mana nke iwepụ nwa anụnwa bụ ihe na-ewutie ịghọtago ka mami a ga-esisi ya na ndị befa ga-esisi anya wepụ nwa afọ na nwa afọ ga-abụrịrị onye oshi na onye oshi tụrụ ime na nwere ike ọ bụrụ na nwa yiri nyanwa wee na-asị anya wepụ maka die na ya da anụzi na mami ya na papi ya sị na ya ma mbụ afọ ime ahụ bata befa bịa mụọ ọlụfa onye oshi. Ike gwụrụ di nwere ego a na-afịọ di nwere ego ụfọdụ nwere ego mana fa bụ na-akpa yọnagana ajụrụ ese anụba. In fact ife ndị befe ji wee na-atasịa gị bụ na fa maalụ na nwa afa gbalụ ngọ na nwa afa na-eme aka na abụ a na-achọ onye ga-anụ ya mara ife na-emenụ ọnya ka fa ji wee na-alụ ọvụ gị ọ ga-abụ onwe ife menụ ka iwelu maka ha wee nọrọ. Nne m ịnụ onye oshi the worst thing dị na ya bụ na o nwere ike ịmụta nwa ga-aghọkwalụ derio. Yes, maka na asị na nwa na-akarị na ịghọtago na ọbala oshi ajọka mana iwepụ nwa mana ịmụkwa anụ nwa afọ ọ bụrụ nna ya in fact ike gwụrụ m mana malụ na ife ọbụla ị ga-eme n'ụwa gbaa mbọ hụ na parents gị kwụgo n'azụ afụnuro m onye parents ya akwụrọ n'azụ na-adụ happy ma o setie ihe a bụ nnọọ ralụ ndị a ọ gị ralụ parents gị maka na ndị be die na-emetekwa ya ọfụma na-arịọ anya nọlụ nya anana nya biko nkenwa na-akọ mara m ife m ga-ekwu ụmụnne m tii na ọnụ n'okwu a ike gwụrụ daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.